Finally, Isaiah Nelson is sentenced to death by hanging. Onye ọbụla kpachapụ anya ya, ugbu a na nọ nwe onye mma nga ndụ ibe ya nọ. Ọ bụrụ na ị nọrọ n'ime relationship, ma ọ bụrụ na okwu ekweghị okwukwu, biko walk out of it. No matter the time ihe ọsọkwara ya were ihe dị involved. Mgbe ị na-eji iwe, I won't take this after how many years, after all I have done. Ụfọdụ ndị mmadụ wee ekwensu programmụrụ. In fact, ahịa nwe ha wụ ụfọdụ ndị mmadụ bịara na ndụ ichenji your destiny. Gbakwara ụzọ Chineke denwere. Tọrọ enwe ihe wụ ịdọrọ mmadụ doruo ya ala. If I'm going down, I'm going down with you. Biko onye anyị gị na-eme gị enyi ya erute mee nke o mere okwu erute na ana m achọzighị m gawara onwe gị cheke ihe itirele cheke eke ihe wu ihe nọ n'ime ya ogbeala ya ewute nnukwu biko die ya nke n'ihu ka mma mana gị sị mba ama egbu mgbu onwe ma ọ dị izi ikwu mana mgbe ị meziri ihe ị ga-eme onye ahụ nwụzie anya egbe na ya efughị n'anya vuo law ewere ike n'ike na ebube wee bịa. Ọ bụrụ na ọ mara eji ka ị nọ n'ime ya ọ wụghị do and die. In fact ọ wụghị do or die. Ma iji ekwe ha ọgịga ọ ga-ekwe ọlụla. Enwe ihe edere kọ ya ntu. Ọ naanị Chineke wu ebi. Mmadụ awụghị ebi. Mmadụ na-efezi dịka ahụrụ ọkụ. Ị ga-ele ahụrụ ọkụ na ya ma ị ga-eshiga ihe amụnyere ọkụ. Ahụrụ ọkụ apụta na-ahụ ya. Ya na-ezo nwere gị na-ahụ ya na-agala n'elu. Ya na gị na-ahụ ya na-ezo ala n'elu. Before mara ya vanishie. Otu a ka ije mmadụ dị n'elu ụwa. Ị ga na-ele smoke before ị na-akọnya kpom. Ị gaghị ahụzi smoke ahụ. Enweghị efere ejiri chere ya. Enweghị ekete ejiri chere ya. Ọ nọọkwa n'elu ebe ahụ ozo wuje ihu ga ya na-aga. Ọ nọọha n'ala. Enweghị ebe ị ga-etinye tute. Ndụ mmadụ dị ka smoke. Ọ na-vanishi. Onye time ya ruru ya vanishie. Biko ma ọ kama ọ ga-eru na aga m ekwe after everything this and that. Jishi ike ghọta na temptation abịala gị nwe ike mee gịnị gashi ike. Kelewa Isaiah Nelson ọwan Usher na church gawara na ka enyi ya nwanyị ebe enyi ya nwanyị bi ịgaghị ahụ ya ịhụnanụ an Usher in a church. O nwere onye nrakọ ihe gawa n'ụlọ this girl na that day na birthday ya na o jikwara wuru birthday ya na the girl na onye ya phone ya ka e were post pictures ya na birthday ya celebrate kwanye ya. Ihe ọ na-akọwawo ọ dị ka the girl adịghị proud of him. Ọ dị ka the girl achọ ka amata na o nwere ihe jikọrọ ya na ya abụọ. The girl anaghị celebrate ya mana ọ na-epost the girl. Ọ gaala nọ ka ọ narazie the girl the phone ikekwa ya wazụrụ ya the phone ka o were picture onwe dee ihe sọrọ ya sị o nwere ike ya dee ya happy birthday my love ka ọwa mara that na ya na ya nwere ihe ya na ya ji. The girl ajụ na ọ ga-eji phone ya post ihe ha emewe argument dragwa ụmụnne m before mara ya kwa this girl aka accidentally according to him n'ihi na igbo mmadụ ị ga-ekwu ka nkwuo ka onye ahụ unless enwere witness onye hụrụ ihe mere ma nwe onye hụrụ ihe mere nọ ya hụrụ ihe mere n'ime mmụlọ enwe ihe kọrọ na ihe mere nọ a ga-ebelieve ole si tiri kamera ebe ahụ. Therefore ị ga-akọ nke gị kọọ nke onye ahụ ka onye igburu ọ pụtala nọ ya bụ akwa this girl aka according to him the girl were isi kọọ na wall nwụọ. Mgbe ọ hụtara na ọ gbata na agbọkọtakataka ihe o mewerezie phone the girl n'ihi na ọwa another thing enwe ike ka agawa street ga searchwa ya ewerezie phone the girl funyu anya mana ihe ọma ga-ewe ụkwụ na-aga mara na-aga anya gwam na ahụkwa ya. Ọwa na mgbe ọ na-abịakwanụ ahụrụ ya mgbe ọ na-apụ nwekekeke agawa information na-agawa na the girl ọnwụọ na kedu maka enyi ya nwoke ahụrụ ya mgbe ọ na-aga ebe ahụ. Ọ gara ga egbuo the girl ka ihe ọ gara ga-ewe since ahụ o jiri pụwa ahụbeghị this girl ka ọ pụtara na ndụ ya woo ihe ọwụ ka ọwụ. Police ga-eme ya arrest jụwara ya tọchọwa ya n'ụdị ha ji ajọpụta nke wụ eziokwu ya ekweta truly no the girl ya na ya bụ onwe argument ya kwa ya aka ọkụ isi na wall gbatịa nwa onye ka ga-ajụ ma ya nwere isi ekpo na mgbaja ka o were flower vase ka huo ya isi naanị ama ihe mere n'ime mmụlọ ha ebe naanị ya na enyi ya nwaanyị nọ ihe o mega explain ọkọga n'ime court and Usher
onye maara Chineke na-eje ozi n'olu ime ụlọ ụka Chineke na member of the church ya na ya bụ na ahụ na anụ ihe ọkọchara nnọọ na kọtụ ka ọkwa nnọọ kọcha jọji legie nnọọ sama ya enwe ihe wụ mkpaịkwa na a ga-akpa ya na a ga-ahapụ ya ndụ n'ime ka ọ dọwa enyi ya nwaanyị ha ga ebe a ga dorowa foonu udo. Ọ gịnị ka okwu m pụtara? O nwere ike ihe mere ebe ahụ a na ọwụhụ na ọ kpachara anya igbu the girl, mana ụfọdụ ndị mmadụ nọ n'ala nkịtị already. Some people nọ n'ala nkịtị, ha ewelite aka gị filie na ha chọrọ ka ewelite ha chọrọ ka a dọrọ ọṅụ gị na ha nọrọ n'ala. This guy nwere ike o mere explain ihe mere mistake o mere ọwụ na ọ gara aga report onwe na police station lelele, mana ọsọ ahụ ọ gbaziri mana ị gaghị ajụ ya ma gịnị ka o ji gba ọsọ mmadụ ka ọ wụ ụdịrị ihe dị ụta ma ụjọ ma gịnị ma surprise na ihe nke ọ na nrọ ka ya tete. So a lot of things played out ka dịziri ya nwa now ya wakawaga, mana okwu agwụla sentence ya lee by mkpai. Ọ gịnị wụ ihe m na-akọwa? Ọ bụrụ na iji ekwe ha ọgụgụ ọ ga-ekwe ọlụla, gwere foonu ṅụọ you work out. Ọ na ọ ga-ezụrụ the phone, take your phone and go. Ya bụrụ na ọ ga-ezụrụ wig, mgbe ụfọdụ a na-ahụcha mgbe ụfọdụ ihu nwoke vangava ya echechara wig nwaanyị kpụrụ isi taa na wig hair dị ọnụ enwe ka ya zụrụ n'ụdị gel so ala mba fire aga chachara ya dị wig kekwesịrị ya n'ime aja ebe ọ na-azụga ihe wee mara ihe ndị ahụ nọ n'owu ihe ndị ị ga-echeta ya ewute gị ị nwere right ị ga-anara jụọ ha ihe niile bụrụ jụọ ka dị available ka ọ sụ nọ n'ozi ya ị gaghị egbu ya egbu because inyeghị ya na ka onye achị ya, mana ndị nke anya m ga-eru gị were ihe nka ma ị ga-egbu onye ahụ ya nwụọ akpawa isiokwu. Ọ wee enyi ka a na-eme ọwụhụ marriage ọ wụrụgodu marriage enweghị ebe kwesịrị ka onye mmadụ gbuo onye na abụọ na-eme ihe. Enwe onye ma nga ndụ ibe ya nọ now, biko onye ọbụla kpachapụ anya. A lot of things are going on. Ụfọdụ ndị mmadụ weapon fashioned against onye ha na-eme ihe. Be very very careful. Ịma nga ndụ onye ahụ nọ, ịma ha akara chi onye ahụ, ịma ihe o kere. Ụfọdụ ọwa ụgbọ nje, ụfọdụ fada mama ụfọdụ another spirit nọ ha n'ime ha just yiri the skin achọ onye ha na-adọ ala. Biko gị lee ya ọ dawa n'ọtawala m aka jiri nnọọ nwayọ bilie wee onwe na-eji gashi ike. Ọ nga ọha na m n'ọnụ udo dịrị unu.